anyị nọkwa na ndọrọndọrọ ọchịchị nkịta anyị na-akpanye gbasara nsogbu nke na-adapụta na ntuliaka elu nke mere n'afọ 2019. Anyị ahụ na steeti Rivers, anyị jee steeti Bauchi, nke ahụ onye na-achị obodo ahụ sị mba, ya ga-eji ụlọ ikpe, ya ekweghị sị bidokwe gụwa vootu ntuliaka nke emere, kama ka emegharịkwa ọzọ ka a chọrọ ime ebe ọzọ. Onye na-achị steeti a bụ onye APC, ndị PDP si gụwa ya. M wee na-ajụ sị gịnị ka eji na o ji bụrụ naanị steeti Bauchi ka a sị a ga-agụ, ka ị kpọrọ maka ndị ọzọ onwe ihe dị iche ka o si mee ebe a, ọ bụghị ka o si mee ebe a. Ịghọtara na ajụ ngwa nna m gwana ọnụ ndị Igbo onwe ihe dị iche na nke Bauchi na nke ndị ọzọ. Ihe nọdụ ewu ihe niile ewu ofu ihe ahụ ka ncha niile ewu, kama ịma agụ onye ọnwụna na-agba n'akụkụ nke ya, onye ọnwụna na-eme ebe ọ ga-esi eme gịnị ya adịrị ya mma. Iwe n'anya iwe jụọ onwe gị, ọ gịnị butere ụdị ha? O kwesịrị ịdị ntu ahụ ọchịchị ọkwa dị ka ị gaa ka ịnọchite anya ndị dunyere gị, mekwana ihe edunyere gị. Onye ọna na-achị ọchịchị ewu ọnwa bọị ka ọwụ n'ihi na ozi ka eziri gị, adị kwesịrị iji ozi ahụ eziri gị ntu esi wee ziga gị. Ma na mba anyị wụ Naijiria, ihe niile adịrọ ntu ahụ. Ihe mere na mba Bauchi ewu ekwesịrị nọ ka ebidokwa n'isi ọzọ, n'ihi na enwego ntuliaka atụrụ, enwego ebe ọ dị. A na-asị ka akagbuo nke atụrụ ka a gatụ ọzọ. Ichefuo na ntuliaka niile atụrụ n'ọkwa ego ka eji eme ihe niile ahụ emere, material niile ahụ eji wee rụọ ọrụ ọhịa ego ka eji eme ya. Ọnwụ na akagbuo ya nọ ka atụkwa ka a gatụọkwa ọzọ, ọwụkwa nọ ka a gatụọkwa ego ọzọ a ga-ejikwa ya eme ya. N'uche nke m, nke kasị mma ka ibe ya ka a gaa n'ụlọ ikpe. Ọnwụ na aga n'ụlọ ikpe enwegasịrị ihe gosiri tupu ị na-aga n'ụlọ ikpe, ị ga-enwe ihe a na-akpọ evidence iji wee defend your case. Pati APC nwere nke ya, PDP nwere nke ya. Ha gaa n'ụlọ ikpe, aga n'ụlọ ikpe ka ọhụ ndị ụlọ ikpe ka ọ dịara ịsị nekwa onye win reni nekwa onye lose reni. Mana ka o si dị, ị ga-aghọta na nwa amadi a bụ onye na-achị steeti Bauchi ugbu a, ya nwa bụkwanụ ndị APC. Ọ pụtara na o nwere ka o si nụtụ na ọ bụghị ya na-emeri. Ndị nke esikwanụ gaa n'ihu kpọwa ya, o nwere ka ha si metụ ha n'ahụ na ha na-emeri. Ya ka m ji na-ajụ, n'ihi na ahụ m ihe ga-eme onye na-achị achị n'obodo ụjọ ga-eji bịa gị sị ị ga-ekwe ka eme agụpụta ihe a. Ọ pụtara na ịghọtago na ọ gaghị abanyere gị. Ọ ihe dị ebe ahụ, ọ na-ego anya fụ na ọnwụ na ka agụrụ jebe ka a kpọọ onye meriri ịfụ na ọchịchị ama arụzie aka. Ndị PDP ma n'ọha ọwụ ihe winu ime ha ji wee sị kpọọ ya. APC sịkwana mba na ama mkpọ ya. Ha chefuo na ọgụdị ka a sị nọ ka a kagbuo ya ka a tụgharịa ọzọ, ọkwa ndị mmadụ ga-ege ọtụtụ onye kwuo uche ya. Ọkwa ndị agha tụkwara na mgbe gara aga ọha ga-apụta gatụkwa ọzọ. Ịtụgodi ugboro 10 ọ ka wụkwa ha nwagwo, ọ ka wụkwa ihe na-ebeni bụ ihe karị na-ebe. Ọ pụtara na ndị na-achịzi anyị dịka anyị kwuru na mbụ anaghị echeta, anaghị aghọta na ọ bụ anyị nwa ziri ihe, na ọ bụ anyị nwa ka ha na-agbara odibo, nke ga-emezi mmadụ ga-ejizi ka ọ bụrụzie ihe mmanye na onye a ga-achị anyị. Ịma ihe dị n'ọchịchị ewu ọchịchị na ọ na-atọ ụtọ na-egbu egbu. Ịghọtago ihe m na-ekwu? Ọ na-eme ha banye ebe ahụ, anyị tụọrọ ha akwụkwọ ha banye ha echefuo n'ozi. Chetakwa na nsị na onye ọwana na-azụ ọchịchị na onye ọwana nọ n'ọkwa ọchịchị n'ọnwa bọị ka ọwụ ozi ka ọ na-ejere obodo, mana abatazi na be anyị tụgharịzi ihe niile. Onye ọnwa na-atụ ụlọ ọchịchị ọbanye ebe ahụ kwesịrị ịma, ha na-ama, kama n'ihi na oke ọchịchọ fọmfoju akpa na-eme ha banye ha echefuo na ọ nwekwara mgbe ọ ga-eru n'oge na-agwụ agwụ. O nwere mgbe n'ihi na ihe nwere mmalite na-enwe ọgwụgwụ oge, na o nwere mgbe ọ ga-eru oge nke ha agwụ atụgharịkwa
atụgharịkwa ntụli akwụkwọ aka ọzọ. Ọnwụ na onye nke na-achị obodo ahụ chetara ofụma, ụjọ ekwesịghị ihe na-atụ ya, n'ihi na ọ ma na ihe ndị obodo ziri ya ga-ame, o meghị ya, atụkwa ntụli aka ọzọ. Ndị obodo si mba na ohere nke anyị nyere gị n'izizi na imeteghị ya, ka anyị chọọ onye ọzọ ga-arụ nyawa ọrụ. Onye awụ ụjọ ahụ na-atụ ya, o ji si mba ka a kagbuo ya, ka a gaa atụgharị ọzọ. Oge na-agwụ agwụ. Nke a duru anyị baa na steeti Imo steeti. Ọ bụ eziokwu na enweghị ọtụtụ nsogbu n'Imo steeti, mana ihe na-agagharị na soshal midia na ebe niile dị iche iche bụ na onye nwa amadi nke na-achị Imo steeti ugbu a bụ gọvanọ Rochas Anayo Okorocha cheziri n'ụlọ akụ dị iche iche. Ihe bụkwa nsogbu a na-apụta na ntuliaka, o bupụta nderi naira 17, 17 billion naira ka a sị na ọ gara ọhịa anyị na-ahụ na soshal midia. Anyị na-ajụ 17 billion ka otu onye ga-abụrụ n'ihi na ọwụ ya nwa meriri, ma ọ bụ na onye ọ chọrọ ka o merie abụghị onye meriri. Ọ bụghị nsogbu ka ọ na-ebutere ndị Imo steeti. Ịhụra n'ihe ahụ a na-ekwu gbasara ọchịchị ọ na-eme abanye echezọ ebe onye si. A sị onye gafee ogwe ọsọ ogwe gbajie. Ichefuo na ebe afọ ị nọ n'ọkwa ndị mmadụ tinyere ya ebe ahụ. Ichefuo na n'oge na-agwụ agwụ, o nwere mgbe ọ ga-eru oge ga-agwụ, and ọ bụghị ihe nke a na-akpọ do or die. Ọ bụghị ihe nke ọchaghị achasị gbute. Ọ bụrụ na ndị tinye gị n'ọchịchị gị echiwachisịa oge gị gwụ, atụọ ntuli aka, ịfụ na onye nke ị na-akwado ka ọ bịa were ọchịchị n'aka gị, na ọ bụghị ewe onye mere ike. Ihe ị kwesịrị ime, gị were ọchịchị mee gịnị nye onye nke meriri. Anọnwụkwa n'ego steeti nke nọ na bank, ị nweghị right ịga wekọrọ ego niile a, n'ihi na ego ahụ ị na-ewere awụghị ego gịnị ka ị ga-ejizi ya eme? Ọ bụghị ego ka ọwụ, ego ndị obodo ka ọwụ. Ị kwesịghị imesa ya aka. Ọ dị mma. Nke a duru anyị gaa Kano steeti. Ozi anyị na-enweta na Kano, ịma na ọ lokal gọọmenti ka a na-akpọ Nasarawa bụ ebe ji nke Kano. Anyị na-anụ na ugbu a na onye ọchịchị nke Kano bụ Ganduje, ọ gasịrị ebe ahụ na-arụ ụzọ, na-arụgasịsị ụzọ, na-emecha ihe dị iche iche, mana n'ihi na ekwuru na ọ na-etu ọnụ na ya ga-eme wee merie. Anyị wee na-ajụ, ugbu a ka ọ matara na ụzọ na okpo mmiri na ihe niile dị iche iche nọ na lokal gọọmenti Nasarawa na ọ dịghị mma. Ọ bụrụzie taa na echi ka ọ na-arụzi ebe niile. Nke abụọ abụrụ ụfọdụ n'ime steeti ndị a emere na-asị otozu ọ dị inconclusive. Ha wee na-ekwu na oge ụfọdụ ebe ụfọdụ kwa emere ntuliaka ọ dị etu a, mana onwe ihe mere. Ha na-akpatụ aka dịka Abia steeti, ebe Maazị Ọji Ụzọ Kalụ si pụta. A sị na ụdị ihe a mere ebe ọzọ mere ebe ahụ, mana akpọpụtara Ọji Ụzọ Kalụ si na ya meriri. Ọ bụzi mkpara dị iche iche ka eji apịa mmadụ niile dị iche iche. Ihe nchọpụtara n'ihe niile a na-eme na ntuliaka obodo anyị ọ bụ eziokwu anyị nwa na-atụnyawo ntuliaka, kama na ọnya mere ọtụtụ ndị ji wee ụfọdụ si na ha ama ntụzi n'ihi na ọ nweghị onye ha binyere aka n'akwụkwọ bụ onye a na-ene anya na onye onye kwesịrị tinyere aka. Mgbe ị ga-afụzi a ga-akpọzi onye meriri, ọ bụrụ onye ọzọ ka akpọrọ, n'ihi na ndị agha na-azọ ọchịchị ahụ ha ewerego ego megịnị gobisi onye ọbụla. Ị ga-enye ntị na ihe Rochas Okorocha kwuo, ọ sị na ọwụghị naanị ya ga-ada na ya akpọwa afa. Jide ebe ahụ, Rochas ọ ihe soshal midia na-ekwu na ọ ya kwuru, ọ ihe ekwuru, kama ịmago na okwu ọbụla ekwuru enekwa anya n'ime ị ga-afụrịrị eziokwu. O nwere ike ma ya dị na ntu a na-ama ekwu na ọ dị ntu a, mana ene anya anyị ma ihe na-eme n'obodo anyị. Ine anya neru anya ana, ị ga-afụ na ụdị ihe dị ntu a nwere ike ime. Ọwụ nke na nwere ike na o mere. Ọ dị mma na o mere kpatara na onye ha chọrọ ka ọ nọ ya ebe ahụ wee ga-anọ. Ọtụtụ steeti nwere ọgba aghara mana emechaa sị nekwa onye meriri, ọ n'ihi na onye ha chọrọ.
ọkwa na ha enego anya fụ na ọnwụ na asị ka akpọọ onye ọzọ na steeti ahụ na ọgba aghara ga-adị asị mba ka ha were ihere megịnị n'ụkwara. nke Kano gịnị bụ uche gị n'ebe ahụ? Nke nwoke gazuru ugbu a ka o chetazi na ndị a na-ata ahụhụ na ha enwere ụzọ na ha enweghị mmiri. ịbụrụ onye ga-atụli aka na lokal gọọmenti ahụ ka ihe ị nwere ike ime? Ihe nọ n'ihe niile ahụ na a sị na onye aghọgburu ka a gbara. Onwezi onye n'ime tupu ị na-atụ ntuli aka ị ga-eru ahọ 18 ana onye ọwụna rugoro arụ 18 awa ọzọ o nwetaghị akọ na uche. Ụzọ ị na-agba okporo ụzọ ị na-agba n'ahọ 4 gara aga ịma na o nwere onye etinyere n'ọchịchị kwesịrị ịrụ ụzọ ahụ ọ rụghị ụzọ ahụ. Ọ dịzie mgbe eruru mgbe a ga-atụli eme ntuli aka nye agbara ga na-arụ ụzọ ahụ ịfụra na ọ chọrọ ka o were ụzọ ahụ wee mee gịnị ka o wee were goro obi gị ka ị ga mee gịnị ka ị ga tụnyere ya aka na-eneghị anyị tụnyere ya aka ya akwụsị ịlụ ụzọ ahụ adịkwa ntu aha ọ dịbụ n'ihi na onye nke meriri ọchịchị banye n'ụlọ ọchịchị chọọ ịrụ ọrụ ga-arụ ọrụ mgbe o kwesịrị ịrụ ọrụ. Ị kwesịghị iche ka afọ 3 ma afọ 4 gawa mgbe ọ ga-eruwe ịbịa tụnyekwa ntuli aka ọzọ ga-agbakọrọ gaa chọba ụzọ ị ga-arụ ana ihe ọzọ ị ga-amakwa ama ahụ ọnwụ na ọrụgide ụzọ ahụ arụsịa ụzọ ahụ ama n'ọdụ n'ihi na ụzọ ahụ wayo ka o ji ewe egwu o ji ewe mee gịnị wee gobiri uche ndị mmadụ. Ọnwụ na ọmụwụ ndị nọ na Nasarawa ya atụnye ahụ vootu m ga-emichi anya m tụkwara onye aha ntụbụrụ mbụ n'ihi na ịtọrọ onye nke na-ekwesịrị ịrụ ọrụ mgbe ọ na-arụghị ọrụ o kwesịrị ịrụ mgbe o kwesịrị ịrụ ya arụghị ọ bụrụ ugbu a ka ọ na-arụ ya ịtụnyere ya ọ ga-awụ gị n'ala n'ihi na ọ maghị ihe eziri ya n'ụlọ ọrụ ahụ ọ n'ụlọ ọchịchị ga-mee. Alụ nwanne nke a bụ eziokwu. Ya bụ na onye bịabe gị a sị na ọbara bụ onye abịagbuli ya oge ọ ga-ana ka mkpumkpu ghara ịpụ ya n'azụ. Ebe ọ bụ na ị nwere afọ 4 iji rụọ ọrụ ịrụọ ya ọ bụrụzie oge ọ chọrọ gị n'anya na ịdagogo na ịdago ọchịchị ị chọzi ịbịa leta m anya asị nke ahụ ama aga. Anyị ga na-aga n'ihu ndị be anyị mana anyị na-eje Sokoto steeti ugbu a ịma na nsogbu dapụtakwara ebe ahụ. Nwa amadi Aminu Tambuwa si na o nweghị isi na a ga-ejekwa mee ntuli aka nke a na-akpọ supplementary ọzọkwa n'ihi na ọ ya meriri ọchịchị na Sokoto. Nke ahụ abụrụ ihe nke anyị ga-eleba anya ma anyị lọghachite. Anyị na-aga ezumike ọzọ anyị bata ọ bụrụzie na Sokoto ka anyị ga-etinye aka hụ na lekwa anya ka o si dị na steeti Sokoto nke nwa amadi bụ Alhaji Aminu Tambuwa bụ onye na-achị steeti ahụ. Ya mere Igbo anyị sị nụ unu nọrọ eje n'ebe ọbụla anyị na-aga obere ezumike. Anyị laghachitekwa anyị ga na-aga n'ihu ịkọwara unu na ichepụta ka o si dị anyị n'ahụ nsogbu na mkpagbu na ọgba aghara nke na-adapụta na ntuli aka ọchịchị